onye bụ na pụta ka ilewe ndị amama Igbo amaka ndị ejeje mba. Igbo amaka ndị ejeje mba. Ọmụwa ka a na-akpọ John Ikechukwu Okafọ ibu mkpọkọta ọkọnyị ọganigwe a na-anụ ụlọ ya ekewa nwaanyị mgbe were mgbada na-ekirikwa m Precious ọkụ Chukwu Okafọ ọkụ Chineke mere ọ na-erepịa erepịa. Igbo amaka na ndị ama ama uche ndụkwa ya na-ekirikwa ya ka ana m ekirikwa ya na-enwe ọgụ. Igbo amaka ndị ejeje mba. Igbo na-ekiri m ekele m na abịakwala m ọzọ. Aha m Precious Chukwu Okafọ nke na-wetara unu ndị ama ama n'oge Igbo amaka. Anyị gbachiri na obi nwanne anyị nwoke kpọmkwem taa. Anyị bịara ịjụ ajụjụ otu o siri bido na otu ndị ya si dị. Anyị si na anyị ga na-asụ Igbo maka na Igbo ka anyị bụ. Anyị agaghị ahapụ n'ala biri n'elu. Ụmụ Igbo na-ekiri m, ọ bụrụ na ị na-ahụ m ugbu a nọrọ ala n'ihi na ihe anyị bịara ime ugbu a bụ ihe gbasara gị, ihe gbasara m, ihe gbasara otu Igbo ga-esi wee na-aga n'iru, ihe ga-eme ka asụsụ Igbo hapụ igbo ihe furu efu. Ọ ga-adịrị ụmụ Igbo niile na mba ụwa niile nọnụ gbaa gburugburu, ọ ga-adịrị anyị niile na mma. Nke onye na-emebe ezigbo ihe ya jide ka oji, ọ ga-adịrị na mma. Ka anyị kọọ n'ubi onye anyị bịara ugbu a. Nwanne anyị nwoke, udo dịrị gị. Thank you very much. Imela. Asị m ka m jụọ gị aha gị. Afọ m bụ Peter Chibike. Afọ nna m bụ Ọrọgwụ. Afọ ezigbo mara m ọfụma bụ Odumba. Ọ gwara anya na-alụkwa na-akpọkwa bebi ọgụ. So nke a kwa general name Ozejumara. Nsụbadoro Odumba Chibike Zion. Onye ebe n'ala Igbo. Abụ m onye Ebonyi State, nwa Abakaliki from Iza South Local Government. Abịa anyị sị ka anyị bịawa be gị n'Iza South Local Government. Maka na anyị ma na ụmụnne gị na-ekiri gị ugbu a. Kedu aha obodo gị na Afọ obodo m bụ Amudo. So although far from Ebonyi, it's just like 15 minutes to 20 minutes from Spirando. So in fact, any living thing, you have not around that place. They will take you straight to my house. Ọ dị mma. Achọrọ m ịjụ ihe dịka mgbe a mụrụ nwa amadi. Yeah, amụrụ m na 27th July 1981. Ọ dị mma. Ikwuru maka Odumba. A ga-achọ ịmata ihe aha pụtara n'otu isi wee bido zara ya. Odumba bụ mgbe m nọ arọ isii ka m bido zaba dị afa. So amaghị m ka Odumba si pụta. Ọ jọsọ nakata mgbe m na-arọ isii, ọ jọsọ nakata banye m n'ọnụ. Odumba banyezie m n'ọnụ, so m bidozie na-akpọtụ dị afa. Na-akpọtụ Odumba. Many people na-asị m kedu nke bụ Odumba. Nsị anọghị ihe a ka nchọzikwa kịta, onye m na-akpọkwa m Odumba. My friends na-asịzi, ndị ọyị m niile na-asị m kedu nke bụ Odumba. From there, ebido kpọwakwa m Odumba. But mgbe m bịa mazie ihe Odumba pụtaziri bụzi mgbe Chineke ji mezie m ọgaranya. So ọgba ka ji mara ihe a na-akpọ Odumba. Ma na Odumba bụ elite, just idu obodo, idu ọra. That is what you may understand.
Odumba, achọrọ m ịma ihe gbasara ezinụlọ gị. Ịlụgo nwaanyị. Ka kọtụrụ anyị maka ezinụlọ gị. Dịka ụmụ one. Chineke goziri m ọfụma because mana Chineke goziri m ọfụma ọ bụ ma nke ahụ Chineke amaghị m ka m ga-esi asị m kwuo nsị na ọsọ m ga ka Chineke goziri na this life. O bunyere m ike. Nke abụọ ọ na ụmụ ọfụma ọ na-enye m ka asị ama ụmụ sef nkwụwalụ na ebe a sef n'ụwa akpaka but agụrụ ha ga-agakọba tata so o nyere m ezigbote nwunye nyekwa m ezigbote ezinụlọ nyekwa m ezigbote ụmụ so ana m ekene Chukwu na nke a. Daalụ rinne. Ịma na ihe anyị n'ọnọdụ ya kịta bụ ọnọdụ ndị amama ndị nne na amama na Igbo ma ndị Igbo tụrụ ilu si na ihe onye na-eme ka ekwe na akpịa. Kedu ka isi wee gbagote obodo a na ka isi wee jere wee ruo ebe nọ? Mụ na nwe m nọgidere na village gụba akwụkwọ nọgidesi mba na nwere Chineke ji ekpo m oku wee wepụta ofu abalị wee kpọọ my junior brother si ya na achọrọ ịgbago Lagos ịgbagote Lagos ka m jee họzụlụba azụ maka ihe nchọrọ iji akwụkwọ wee mee si ya ntụkwa adịrọ na o nwere mgbe ọ ga-erute mbanye akwụkwọ bụ kịta ndị shọ na-enye ego gaghachịwa so ọ sị m ma ndị shọ na ga-emenwu ihe a si ya yes na ga-emenwu ihe dị na ya nsizi afọ n'obodo tipuzie batabazie Lagos so Lagos ka m bịara eji odumeneti mbata Lagos na-arọ ihe dịka arọ 19 ihe a na-eme 1995 so mgbe m batara Lagos eji omume ego 20 naira ga njibata so do na ndị ori jidere anyị n'ụzọ jidekwa nachara m akwa niile mbụ but that 20 naira nwere ahafụrụ ya ebe ka dị ya because ka bụ last blade so from there ebe a na-andụ mgbe ahụ bụ na ebe a na-akpọ Koka na side Orile so ebe a ka anyị kwesịrị mgbe ahụ so mgbe ahụ sef anyị na-anọ about 8 or 10 biri n'ofu one room but mụ na ụmụ mama m ihe nju maka ya wee pụta apụtakwa n'ụtụtụ echi ya kpọrọ m gawa ebe ya na-eme biznes ịmago ndị Ebonyi steeti mana anyị ataka afọ anyị na-ata afọ ọfụma that is why o nwere onye nwere ọ na-agụ mfụ ha I would like to encourage them so wee kpọrọ m gawa ebe a na-ele ya na-akpọ chimchim ihe oriri ya na-akpọ chimchim mgbe ahụ ya na-ere chimchim mgbe ahụ bụ 3 naira 50 kobo elesi anyị na ọnụ 3 naira 50 kobo anyị na-ere 5 naira otu a ka anyị si wee na-ahụ ọzụrụ kwa ahụ ọzụrụ gide na-enwetazi 150 na-enwetazikwa 150 ndị ọma nnesie ya nwegara gị isi ego m use again so otu a ka esi wee mebi ya so from there nlebe ihe a na-akpọ wristwatch so from there chukwumekwa ọgọ wristwatch ka a lere about 11 years yes 11 years eji m ụkwụ m enwe ha na ahịa mbugharị eji m ụkwụ m niile ịga Lagos Island Ikeja VI Okoko na ndị otu ya so ebe a na-achụ ego so chukwumekwa ọgọ after then Chukwuba wee malite gbaba Kotonu ije gote unu nụrụ ihe o kwuru ugbu a ihe gbasara ịchụ ego ịma na ife nwanne anyị nwoke na nnukwute ụgbọala anyị chere na ọ gwọrọ ọgwụ anyị hụ nwanne anyị nwoke n'ihe nnukwu ụgbọala ụfọdụ asị na o gbuola mmadụ ọkwụnụ hụrụ otu o si akọwa ya o ji ụkwụ jee na Ikeja jiri ụkwụ jee ma onweghị steeti dị n'Ikeja mamarụ wee na-ere ihe ọ na-ere wee jegide ya wee ruo taa ya bụ na ndị Igbo bụ ndị eji ịgba mbọ mara ọ bụrụ na ị ka na-eji ụkwụ maọbụ na ị na-ebu ihe n'isi na-akpagharị taa inwe ha na olileanya na ọ ga-adịrị gị mma n'echi jidesie Chukwu ike ị ga-eru ebe ị na-eje mana ị ga-eje tụzuo obere ahịa ọ bụrụ na ị nachite azụ
anyị na gị ka nọrịtaka. Aha m ka bụ Precious Ọkụchukwu Ọkụ Jehova Okafọ. Ị mana Ọkụchukwu m ya mmadụ aha anyụ anyụ. Ọ bụrụ na ị ka na ebe ị nọ na-ekiri m, emetụkwala dial gị aka n'ihi na ihe anyị na-akpabi ihe gbasara gị ọ ga-adịrị gị na mma. Ye ha Igbo kwen ndị ala lele ha chiri m ghost mode they know they see me. Ndị Igbo ekene m unu biko na-ekilinu ndị Amama n'oge Igbo Amaka nke Precious Ọkụchukwu Okafọ na-ewetara unu. Dịsị n'ike udo. Igbo Amaka, ndị eji eje mba. Ndị eji eje mba. Afa m bụ Uche Jombo, unu na-ele ndị ama ama nke Ọkụchukwu Okafọ na-ewetara unu n'oge Igbo Amaka. Igbo Amaka, ndị eji eje mba. Igbo ndị ọma, ndị mụrụ m ekene m unu na-ekiri unu ndị ama ama nke Ọkụchukwu Okafọ na-ewetara unu n'Igbo Amaka. Igbo ndị ọma na-ekili m, anyị anachetakwa n'ọzọ ịma na anyị gara asị na emetụrụ ọsha emetụrụ ogene. Anyị gara mee zụọ ahịa, anyị zụta obere ahịa, anyị nachitekwa azụ. Anyị na nwanne anyị nwoke bụ Chief Chibike Zion, anyị na-aka nọ Odumba ka mwa na-akpị anya ka nji malia. Anyị na-aka nọ ọ ka na-akọwara anyị otu o si wee lee chinchin wee si na chinchin wee banye nke a na nke wristwatch wee si na wristwatch. So okwota ka si malite wee bido gbawa afia na-akpọ gbawa ya na-akpọ outside the country ịgaba Togo nje bute ahịa mgbe ahụ. So mbịalie na Lagos. Yeah, wristwatch akwa kika na. No, mgbe ahụ akwa ka m na-erezi mgbe ahụ. So mmadụ ihe ji mara akwa na ebe a na-erekarị akwa na Lagos. Ịchọ ịga akwa mgbe ahụ bụ na Toji Osho Market. So mgbe anyị nwabụ na side ka na-akpọsa na ngwa ahịa. So anyị bute from Togo ya bịazie n'ọnụ street na-akpọsa ahịa. So but onwe mgbe lụgidere Toji Osho wee gbaa ọkụ. Then ndị task force mgbe ahụ achụbazi onye ọbụla achụbazie wee ya. Then mụ na onwe m bịa na-chegide nwe ihe ọzọ nwere ike ime. Ịchọ ịgwụgwọ shop garazie ọnụ ebe niile. So mụ na onwe m sị oke ebe ọ bụ na o nwere obere ego nji. So ka m bidogodo mbanyego na transport business wee jee golu ụgbọala na-akpọ Danfo Vanagon wee gbaba nke ahụ wee magon were ya na managegodo onwe m. From ebe ahụ ka m na-emụta nwunye m nwunye m ọ bụrụ oriakụ na odozi akụ ka ya nwe ahụ maka ọsọ enwe m lọk na ịgbasara marriage. So from there ka m bidoro ya nyegodoro m Danfo for 4 good years. I know ka nyegodoro Danfo. So from there meet is here one man na-akpọ Ikechukwu Ikelis Nigeria Limited. So ọ na-alụ mmanya. From mmanya ọ na-alụkwa ahụ mụnwa m bịa njebutere ya mmanya. Emesi ọkwụọ m ụgwọ. The man bịala ekecha m. Okwota ka m bidoro rụbaziere ha ọrụ. Ịmagonu ihe dị n'ụzọ na ụmụ Danfo driver ndị agboro jide gị tata drop a ga-echi eme ka anakọla ego maka ịgbatara akpata. So Chukwumọgụ Ikelis wee kpọrọ m bido bugoro ya ahịa. From there ka m bugidere ahịa wee rute wee bịa fụ na ihe a na-alụ
na akala aka m ka ọ bụ then wee wetuzu onwe m na-arụziri ha ọrụ and ime ebe ha na-arụ ihe ha dị about 5 companies in one building 5 companies one building ihe m na-emezi mgbe ahụ m bịa m butere onye nke a nje drop ha mbatakwa so na ha ọzọrọ na-enweta n'ego so but ekene m Chukwu that na ụlọ ahụ today bụ m mechara gold ụlọ today ebe ahụ m rụrụ ọrụ a imecha jeje goro dị ụlọ today so ekene m Chukwu na nke ahụ so nsikwa ebe ahụ wee mgbe m ji wee bidozie ego ole ka m ji wee bido ihe m ji wee bido bụ 19,000 ego sevutegodo bụ 20,000 naira but nwunye m na ofu nwa mụtagodoro mgbe ahụ si ha nne biko ego nna nke my junior brother kunje squad godo small 1,000 ka nyere ya so the money afọzia 19,000 wee bido wee megwanụ business wee meze manya nke gị global manya nke m ya na-eme 2011 yes 2011 nka yes 2011 wee bidokwa rụcha mmanya mkpọ ofu n'ime ndị na-ebunye ahịa mgbe ahụ na-ebunye ahịa ndị ọga m ha mgbe ahụ ọga biko na-enwekwa mmanya dị otu a ihe asị m butebe mbute onye m ego ọsị m je butekwa ọzọ onye m ego nje lụkwa ọzọ mbutekwa onye m ego then after 3 good weeks ebe a ka m bịa wee fụzie ego m nwetaziri sef gịnị nwetaziri sef na that 3 weeks nne nweta gain 95,000 naira under 3 weeks nsị ya na mam na ukwu ego so wee chụbazia n'ego so Chukwu imekwa ọgọ wee gbaba mbọ fight back and wee register my own product so Chukwu m ọgọ register wee push ban product ka ọ baa ahịa Chukwu m ọgọ ọbanye so ya nwa bụ bebi ọkụ a na-akpọ m today and bebi ọkụ agago worldwide in short because otu anyị from nwegasị m ana m abụ m onye njenje so onye anyị jeje mba onye njenje so ịbụ onye njenje bụrụkwa onye anyị jeje kwa mba amen so then ebe ọ bụ na m gara ana m afọgasị the product ebe ọ bụ na m gara nje USA o nje Canada o ngara UK o ngara Dubai o ngara Australia any place m gafurịrị mmanya a na-akpọ bebi ọkụ so ekene m Chukwu ka na-esie Chukwu ike because o mere m onye ndị oyibo na-akpọ my dreams comes true because o mere m ihe m ji maka ya wee bịa obodo a na-akpọ Lagos wee gaa otu nso wee chọọ ya ọ dị mma Chineke nara ekele maka nke ama m na ụmụnne anyị na-ekiri ya na-anụ ihe ọ na-ekwu ugbu a maka ihe anyị jiri bịa bụ maka otu o siri bido o sozi na ndị anyị ji eje mba Igbo Amaka bụ maka ndị anyị ji eje mba na ndị na-enyekwara obodo aka o so na ndị na-enyere ndị obodo ha aka maka na asị na nkụ dị na mba na-eyere mba n'ihu ọ bụrụ na ọ dị eme ọfụma n'ala ego o si pụta anyị agaghị amata onye ọ bụ nkwalite inyegasịrị ndị obodo gị ma ndị nyere igwe eji aga ije nke ndị oyibo kpọrọ wheelchair ma ndị nyegasịrị akara ngwa ahịa ji arụgasị ọrụ ka ha wee na-afụ ihe ha na-eri ma ndị tigasịrị na scholarship dị iche iche na-enyecha ego ha ji azụ ahịa kedu ka nke a si bido ọnwa ihe ị na-emegbu iru ebe ị nọta ịma na mgbe mụ na bidoro kwube agwa gị na o nwere afọ nzabara mgbe ndị 6 years Odumba both ma that enwechara ma ndị gwuru m wayo mgbe m ka na-eje ihe njegharị onye bịa sị m nna biko nyegodi m 10,000 nyegodi m 20,000 because enwere m free mind mpụta nye gị the money onwe some of them mafụbeti today so ọ bụrụ tata ka m bidoro mebe ihe ọma but o nwere one thing mgbe Chukwu bịa gozie m ka m bịa
chete na banyị my dad mụrụ ọtụtụ ụmụ ihe ndị bụ 11 ka anyị na banyị but mụnwa bụ the 6th person onye nke isi na banyị chukwu wee nesi ya mmanya wee gozie m so jekwa n'obodo m nesi mmanya n'obodo m gozie m jekwa na my community nesi mmanya na community m gozie m which means na o nwere ihe Chineke chọrọ ka m meere ya aka m na-ekwu ihe ahụ ya because adị m like m na-emere mmadụ ihe ọma ọpụta na onyinyo ọpụta na internet or something like that but ihe njekwu ya bụ because of gịnị ka ndị nke ọzọ nọ outside were ya mụta ihe that there is nothing God cannot do so ọ bụ ma ndị nyere aka ha buru ibu so o nwere ụbọchị 2013 ka m na-eke rice ekegide rice so my senior sister na-eke rice kegide rice so wee rute ofu rutezie ụmụ ofu be nwaanyị nwa nọ nwaanyị ahụ sị na ọma narụ rice maka na n'ihe a bụ ego bụ ego nwanne m nwaanyị wee bịawazie to me sị m nna enekwa ihe nwaanyị a na-ekwu bịawazie wute iwe sị m na nwaanyị a na ọ bịara sị na na ọma narụ rice na-eke na ego bụ ego wee bido mụgide amụ nwanne m nwaanyị sị m na ọ na-ekwu ihe dị serious na-amụ isi ya nne ịgwa eziokwu bụ na mụnwa nka na suspect kwe Chukwu ama ọgwa mma nka igwe bunyere m ọzọ Chukwu na-emezi nke bụ onye ọzọ so na nwaanyị abụghị ha dọkwa ọdụrọ wrong maka na gị mụnwa na-ejikwa Chukwu enyo alụgide m lọ for 1 month lọ 2 months lọ 3 months ekwere m ntetekwe nnekwa anya mmanụ ọkụrụ ụlọ ka m na-anọ n'ihe a na-eme n'ife so si my sister ma nwe ihe nchi gwa gị ịmana ihe Chukwu ji agọzi gị bụ maka na onye gị ijikọdo ya nwee jide maka na ọ mago na ọ ga-erute ndị ọzọ aka mana anyị ncha niile bụ ọ si na akwụkwọ nsọ na anyị ncha bụ gods anyị ncha bụ obere Chukwu ọ bụrụ na o nyere gị ijikọdo ịma na ọ ga na-enye gị maka na ọ na-enye gị isi na site na mgbe ị dị obere mgbe ị na-ebugharị ahịa mbugharị na ị na-enye ndị mmadụ bịakwa ha nara ya ego gbafuo mana o mee gị ka isi na onye ibu wee tụgharịa wee banye n'ajọ mmadụ onye ebezie ihe ọ gị esi mma mmanyezi maka enyere mmadụ nya onye ihe niile aka Chukwu ji wee gụkọbara gị wee sị ọ bụrụ na nye nwa m nwoke na ọ ga na-enyere ụmụ m ndị chọrọ enyemaka ọ gịnị bụ na ama ngozi maka na okwu a nwaanyị a kwuru gị nwa na onwe gị si na ịmara okwu ma ọ dị maka na gị nwa na-enyokwuzi Chukwu enyo ọ na-enye gị maka na ị na-enyere ndị maka na m na-enyere ndị mmadụ so aga na inyere ndị mmadụ aka nke a bụgo my number 1 priority because nke a m na-ekwu kịta na echi niile kịta na enwe m godu m mmadụ nọ na-ezipụ obodo oyibo ka ji gbaba mbọ ama m ego na-etinye isi ofu onye nwere ndị nke queue na line and ọ bụrụ na tata ka m bido mebe ihe m na-agwago dị kịta mbụ ndị nke nogodi on ground now so abịa n'obodo m nwere ndị nke bụ akpọ m na fon na-enesi ya otu ọnọdụ gị dị nkwụnye n'ogo ụgwọ ọ bụ na because o nwere ka m si eme ihe nke m ọ bụ na mmụọ nsọ Chineke metụ m n'obi m nyere gị aka but ọ bụ na ị bịa ka ị bịa ghọrọ ego mma maliri ọ dị ka onye nke bịara n'ụtụtụ a bịa ghọrọ m ego bịara ka a bịa napụ m ego mgbe from 1 ajụjụ m jiri na 2 ajụjụ ka Chineke ji gosi m dat na onye ahụ bụ ego ka ọ bịara ịnara ya mana onwe ya fụkwara ya ụfọdụ ya na-arụsị ya gị sị na ha chọọ ije bido afịa mana ọ dị onye isizi onye nke maka afịa obido ọ sị na ya erigo ya bụ ego onye nke nyere ego sef wee obulu ego jee kpọọ asị na o jee kpọọ ndị akpa obi 3 ka 4 akwụrụ ya n'azụ na-eri ego ọ na-asị na ọkpata gị ego enwe ozi ihe eji ego eme na ọ bụ ma ego n'obute gị ike na-amụzisi amụ kpọta mgbede ga emechakwa bịa again nyekwu ya ego but ka nsi enye ego nke ahụ bụ na esendụrụ m onye kpụọ wee jee ahịa jee gote ihe ahụ ọ sị na ọ chọrọ ile so
Because one ihe ọzọ nwere ike nwere ike ilite na ọnọ nkịtị. Anyị na-eje ka anyị jee zụta ahịa ugbu a. Ọ bụrụ na anyị na-achịata azụ, anyị na-aga ka nọkwa. Igbo kwenu, mụanụ, zụanụ, rienụ, mụanụ. Nkịta sị ka atụpụrụ ya ọkpụkpụ n'iro ma hapụrụ ya ọgụ ya na ndị mmụọ. Igbo wee kwue na ọ na-abụ ekwekọa amagba. Igbo amaka. Ama na ụbọchị eke ndị abụghị ya na ha agaghị azụ nke mmụọ. Nke eji eme nke ka eji eme nke isi aka ji wee nwere ịkpọsị ọka. Igbo na-asụ n'olu ma akwa ụkwara ọ bụrụ ofu. Ọ bụ ya ka ejiri si na ọ na-aba anyụkọ mmamịrị ọnụ ọgbọ ụfụfụ. Ebe nwata na-ebe akwa na-arụ aka ọ bụ na nne ya nọ ya nna ya nọ ya. N'ezie Igbo ebeela akwa maka na asụsụ Igbo na omenala Igbo bụzi ihe na-achọ ife efu. Ọ bụ ya kpatara anyị ji ewetara unu Igbo amaka. Ndị eji eje mba. Igbo amaka, ndị eji eje mba. Afa m bụ Oge Okoye, na-ekilinu ndị ama ama nke Precious Ọkụchukwu Okafọ na-ewetala unu n'oge Igbo amaka. Maka mụ onwe m nọ ebe a, ana m ekilikwu ya, aha m emesi emesi. Biko nụ, Igbo amaka nụ, jidesie m ike. Igbo amaka, ndị eji eje mba. Igbo ndị ọma na-ekili m, anyị na-achiatakwa ọ bụrụ na ị na-ahụ m ebe a, ịma na anya gị dị n'ebe o kwesịrị ịdị. Bụrụ oche nọrọ ala n'ihi na ihe anyị na-akpa bụ otu Igbo ga-esi wee dị mma, otu Igbo ga-esi wee na-aga n'iru, otu asụsụ Igbo ga-abụ eji hapụ ibu ihe efu efu. Onye anyị na ya na-akparịta nkata tata bụ Chief Chibike Odumba Zion, onye nwe Chubby Zion Industries Limited. Ọ na-eme arụpụta mmanya dị iche iche, mmanya na-agwọsị ọrịa dị iche iche, ma ndị ama m na enwere nke na-asị na o nwere nke bụ ụmụ nwoke na-anaghị atụba nwunye ha ime, nke bụ bitters. O nwere nkata mụ na ya na-akpa, mana m ga-achọ ka ọ bụrụ na ọ kọchara anyị, maka na unu bụ ndị na-elele Igbo onyonyo a ugbu a, bụ ka anyị nwee ike mụrụ site na ndụ ndị nọrọgoro ebe ị chọrọ ịnọ. E nwere ndị na-achọ ịgaru ebe ọ nọ echi, ihe ha na-ede n'akwụkwọ bụ ha na-akọrọ Chineke na ha chọrọ ịdị ka onye dị otu a. O nwere ndị jiri ya mere role model, nwee ndị na-akpọ ya mentor. Anyị nwudetere ya taa maka ọ bụghị onye na-anọ ofu ebe, ọ bụ onye njenje, ọ na-aga ụwa niile gburugburu. Nke anyị na ya nọ taa, otu a ị na-ele ya ugbu a, achọrọ nke nọrọ ala marakwanụ site na ndụ ya wee mụrụ. Ya bụ anyị na Chief Chibike Kanu. Ị na-akọrọ anyị maka onye inye eburu aka ọ ga-akpọ ndị akpọ obi si ha na-ebute gị wee riwegodi tawa nkụ Were nke wiri plus. emechakwa na nchịata ọzọ. Ọ dị anụ because ego ọbụla na ị na-ewu ụlọ nwere ka ọ nọrọ, ọ ga-apụlili. So but emechakwa m nyere ya aka maka na onye mma ụlọ ọ ga-abalụ m na nna afọ ya m nwoke ọ na-ezuzu oyi na street ọ dịrọ mmanụ. So abụọdụ so ya nwa enwere ọtụtụ ndị nke nyegasịrị aka, ndị chọrọ ịbara onwe ha ụlọ, ndị na-achọ ịbara onwe ha ụlọ. But ekene m Chukwu today na ndị nke bara ụlọ ka ndị nke na-abaghị ụlọ. And anakatakwa mkpọkwụkwa ha, nye ha ndụmọdụ, kpọkwa otu nsu ebido. Ha ncha nne m otu nsu ebido, onye ọbụla m otu nsu ebido. So but ekene m Chukwu today that na ha na-respond kwa na-emekwa na ọfụma. Udo dịrị gị. Ihe ọzọ m chọrọ ịjụ gị ugbu a bụ ihe gbasara ngwaahịa gị. Enwekwara nke anyị ma a na-akpọ dorobuchi. Kọpụtasịrị anyị. Ịma na ebidoro m bụrụ ụzọ lụọ mmanya na-akpọ Odumba. So lụọ Odumba, ọ gaba ahịa, na-agakwa ahịa. Then bịazie lụzie nke abụọ
nke bụ aka mụ ana m ebe na design label design chagide label onye na design label sị kedu afọ a ga-akpọ mmanya si ya kpọọ ya bebi ọkụ ọsị m bebi ọkụ nsị ya yes ọsọ nwaanyị ji chọọ ekwe bebi ọkụ nsị ya na ihe abatara m n'obi mgbe a na-edizaịn ihe a amaghị mụ mgbe a na-edizaịn ya amaghị nwoke m bụ n'obi edizaịn ya otu mma bụ nọọ just edizaịn cha ya ka hapụ the name like that but ọsị m kedu afọ ya etinye ya nsị ya na bebi ọkụ ọzọ bebi ọkụ bụ ihe bunyeziri m ike nji wee onye ọbụla ji wee mara m merụ nweghị ebe ọ na-anọghị ndị onye ọbụla kpọrọ onye ọbụla na-esere ejuru maka bebi ọkụ onye ahụ na onye ọbụla in fact onye ọbụla ma ihe gbasara bebi ọkụ ma onye ọbụla mara ihe onye a na-akpọ bebi ọkụ ma ndị na-adị anọ ma ndị na-anya afụrụ m n'anya but ha na-anọ maka bebi ọkụ nwechara some of my people hapụ n'ụzọ ọbụna ha nwere issue with the people ịkpọ ha la bebi ọkụ asị hapụ ya na onye ahụ kpara afọ bụ ezigbo mmadụ na ọ bụrụ onye okwu n'ụka botu ma ndị ewu ojii ma ndị ma ebe ndị mmadụ nọ ịkpọghara afọ asị gị hapụ onye a na onye abụ ezigbo mmadụ because of afọ ọ kpọrọ afọ ma ndị nke na-anụba afọ m before but because of ihe afọ na na-eme ihe a nọ na na-eme ha nye m that respect mụbụ na man of yourself. Ọ dị mma ịma na otu ịnụ ugbu a onwe ndị na-enejere gị anya ndị ịzụ ndị na-enyere aka ndị na-edu mana enwe ndị na-amarụ gị mana ha na-anụ aha gị ha chọrọ ịdị ka gị kedu ndụmọdụ ị ga-enyetụ ndị dị otu ndụmọdụ na-enye ndị ahụ niile bụ onwegwe na-adịrịzi n'ụwa o dipendụ ka otu si wee bido but ịchọ ibido otu si wee bido chọọ inwe ego number one bụ change ha na-akpọ mindset ịtagodi ha na-akpọ anya arụ gị afụfụ for the first time because mgbe m bidoro ọfụ m bi na one room ana m ihe m na-esi na week bụ nsi ya vegetable soup aka ejiri ya rice ya bụ ka esiri ya m ga-eji were ya garị so na-esiri nke ọzọ si ya nke ọzọ adị m echenji diet because m ga-akọ ihe a bụ gịnị ya tagodu a na-arụ gị afụfụ ịchọ ịkpata ego that is number one. Number two, we have a focus. Number three, we have a determination. Number four, we have a ambition. You have those things. If that's not, you want the ega who no hidden here. Let's just say that now. You have now. So in a mess person by December. You can wait here the 100 billion. A plan no work for ma. Below you bear 100 billion now. Oh, we call that time, you carry that 100 billion. Only call that time, you know 87 or 99 or 90. If we get any, oh, bill at all. What happened now? Makani said to go to go. Makani said to go to go. But happened now? Since I can only hear chief hotel. Oh, we can roll that time in manful or full 100,000 naira. That's when you're saying that it's showing way high. You may have a determination. Because someone can make it, the man will be focused, don't be in it. Ogwagumono Chineke ji gozie na ezigbo nwanyị maka na ọ dị focused o wee buru ụzọ nụọ nwanyị n'oge ụfọdụ n'ime na ọ ga-abụ na agụ n'okunu nụọ nwanyị n'oge achọrọ m ime believe because number one bụ na ịchọ ịkpata dị ego eziokwu nwanyị ga-ebuzo nye ya nsogbu yes ha ga-ebuzo nye ya nsogbu so ịna ya na those things iji nwanyị je nụọ nwanyị dobere onwe gị n'ụlọ in fact ofu nwa m bụ so ofu nwa m ihe m mụrụ taa ihe m nwere by God grace today bụ 8 children yes ụmụ ịsatọ ka m mụrụ but ihe but so ofu tala afụ bụ onye nke izizi onye nke abụọ ebe ahụ ka ego tipụziri
mana nke izizi abụ nkụ niile na onye wa bụdị nkụ niile but onye nke ịbụọ bịaziri ọ dịka kwụziri ọgwụ ego onye nke ịbụọ my second son ha na-akpọ ya good luck yes nke a mezi ọ dịka butere ọ dịka ọgwụ ego ka ebute mana onye gwọrọ butere ike from Jehovah gwọrọ ọgwụ ego in fact ekpere bụ ọgwụ ịgwọrọ ịgwa nke bụ eziokwu ejikwa na Chineke wee gbuo ego otu anyị fọrọ nkịta now n'obodo oyibo nọ Nigeria mọsụ jee fee chi kele m ihe mere ihe bụ tata which is Jehovah Jireh, Alpha and Omega, omnipotent God, the most high God. Every week I na-emenye ya abalị 3 mmejere back 3 times in a week jefee ya ụbọchị ngabara chọọ m na because a na-eje Tuesday, Wednesday, ọ bụ n'obodo oyibo Wednesday, but ọ bụ na Nigeria here to Tuesday and Friday. So anakata one day na nke Lagos here, anakata one day ofo nwoke wee jụọ ndị na-eso m, ndị security men na-eso m, si ha kedu ihe mere nwoke a na-abụ everyday ọ na-abịa church. Ebe o si eburu ike. Ọsịa m nwere ihe na-ayị ya. Ọsịa no. Ọsịa m na-achọ nwa. Ma security man si ya no. Ọsịa kedu ihe nwa bụ problem ya o ji aga church everyday. Ma security man si ya na amaghọkwa but na ama na onye a nọ na Chineke nso. And ekene m Chukwu today because ihe ọ bụla anyị ọhala Chukwu ọ na-emere m ya. Gịnị bụ na ọma mmerụ gị? Mbụ bụ na gị na Chukwu dị na mma. Ịbụọ bụ na uche gị dị n'ihe ịbịa ime n'obodo. Exactly. Onye ahụ bụ ịkụ ha na kpam tupu ịkụọ kpam maka ọ sị na tupu anyị ekwuo na ya nara gị ome. Ozugbo. Mana ihe mere o ji adị ka a na-ekpegide bụbu ọnụ taba afụfụ ebe ọ na-abụrụ anyị gburu Jizọs. Ihe o ji adị ka ekpere adazi aza bụ otu gị na Chukwu si dị. Maka na ọ bụ gị na Chukwu dị na mma kemgbe eri oge tupu i decide ya ka ị bịa obodo. Mma gwa gị ụmụ nwantị m ga-agwa gị n'ihe anyị kwuru kịta na maka na ndị na-ekiri anyị kịta na ama nghọta ihe m minere na Chineke na gị na Chukwu dị na mma. Number 1 bụ ị ga-eme sure na dị transparent to onye ọbụla gị na ya nọ. Ebukwa na mmadụ ihe n'obi. Ọ bụrụkwa na gị na Chukwu dị na mma ma gị na ịbịa bụba mmadụ ihe. Gị na mmadụ adịrọ mma. Gị na mmadụ adịrọ na mma. Gị na Chukwu adịrọ na mma. Ime ihe a Chineke chọrọ. O nwere onye mejọrọ m one certain time. Then onye ahụ mecha bịa yọọ m mgbaghara. Onye a napụrụ my first company. Mecha yọọ m mgbaghara wee jee bute new branca kpọọ my PAC ebugharị. Mgbe na-ebugharị ya jete mpa m na village na mma m sị m na nwa bugharị moto a odizon na m ozugbo. So my mother say na the truth about it bụ na ịbịa na be m ifugasị ọkwọte keneze ebe o juru. Ịbịa na be m mmadụ ha many nwere nke emetụ m ayafe ebu ime ofu agwa m unu n'igbo onyonyo udo otu ihe ada akụ ego si apụta otu asọ before na amalite na-eme na ofu ọkwụ ọtọ. So then mgbe gwa mpam si na mụ na onye ka enwe business a but mgbe ahụ Chineke achọrọ ka m na-emekọ. But today now ihe a na-ekwu okwu Chubby Industry Limited nọ m ya n'ọsọ m nwe ya. Kedu ihe mere m nwa ma mbunye ya ụgbọala ọzọ bụ na ọ nachitebe ayọ gị. Ọzọ bụ na ọ nachitebe ayọ m. Mata na o nwere ihe ọjọọ ya mee na dịrọ mma. Ozugbo. So na-ekwu dị isi mbụ gịnị n'ịbụ nwa Chineke abụọ n'ịbụ nwa Chineke n'ọnụ. Make sure na ihe ọbụla chọrọ gị kwunyere ịgba setụlụ ha nche niile. A na-ekwukwana ka iburu ihe ọjọọ n'obi. Otu anyị from nkịta na a na-ekwu big man enwekarị BP adịghị m enwe maka na o nwere ihe na-adị m n'obi.
Obili ihe n'obi ye nwe obi. Eziokwu. Adị m ebugo ihe n'obi. Ọ na-abatara. Imeju ụmụ mkpọ gị direct nna anyị mejokwara mụ. Nkwacha gị that's end. The nkwa ihe bịa ya ma ọ bụ na menworo sị na menworo. For now na menworo. So at times ọ na-abụ ndị mmadụ pụta na-ekili m. Onwe onye ka achọcha m okwu, chụcha m okwu, mechie ihe niile, mechekwa chi ya azụ, ọ chiekwa azụ help kwa ya. So and onye nwa ka Chineke ji agọzi m today. So n'ịbụ nwa Chineke abụghị na everyday na ọ na church mba. Ị ga-emego ihe na-akpọ practice. Ị ga-practice go there first. Ị ga-live here physically. Yes, physically. Anyị na-ejeru dịka na ebe esikwube maka mmadụ. Ihe niile ekwuru maka ya ka ọ bụ site n'ekwentị ka anyị si kpọba ya. Ụfọdụ ndị nwere ego ka ọ ga-abịa ịkpọasị gị bịa ndị Igbo maka enyezina m nsogbu. Echi niile ọ dị ka ọ ya adị. Onwe afịa pụtara ụfọdụ na-akpọba ya. O njọkọ pụtara tiri. Mana unu fụ na ego na mmadụ iwetu onwe ya na mmadụ ịkwa ilu Chukwu ugwu na mmadụ ịfụ mmadụ bịa n'anya ọ gakwalụ site n'aka nka fere n'aka nka ọ bụrụ ihe tere aka ọ bụ ihe dịkodoro ọnụ unu fụ ka o si wee na-enye unu ndụmọdụ ugbu a n'ihe gbasara ịfụ nwanne gị n'anya na inyere nwanne gị aka mmadụ mejọọ gị mee gịnị gbaghara ya ozugbo ekwena ka i buru ihe n'obi maka ọya bibi ọ ga-adịrị unu na mma. Cha Igbo kwenu kwezuenu afa m bụ Steve ọnụ mana ife ji malụ m bụ yo na-ekili ndị ama ama nke Precious Ọkụchukwu Okafọ na-ewetara unu n'Igbo Amaka ka ọ dị. Igbo Amaka ndị eji eje mba. Igbo bụ Igbo. Ọhaneze. Igbo bụ Igbo. Ọhaneze. Ndị Igbo mụrụ m na-ekiri ndị ama ama nke Ọkụchukwu Okafọ na-ewetara unu n'oge ndị Igbo Amaka TV. Igbo Amaka ndị eji eje mba. Ịma na onwe ihe na-achọbụ iju gị tupu anyị aga ezumike. Ndị Igbo anyị nọ na mba dị iche iche ada achọ ịkụziri ụmụ ha Igbo. Ịchọpụtago nke mmasịkwa na machọpụtago but na ọbịa na onye ọ na-akọwata ezinụlọ nke ya like mụnwa na abụ onye Ebonyi wee na onye Anambra and aba na be m enwe m onye na-akụzi ụmụ m ịza typical language m wekwalụ mụ na nne nwunye m bi for over more than 8 years now. Ihe nji maka ya wee nọkọsịa otu ahụ bụ gịnị ka m wee na-asụkọrị asụsụ Igbo maka na mụnwa abụ m onye bụ njenje kọlụ nne na emene bụ kọlụ eso oyibo na nke a but ihe nji tinye ndị nke ọzọ ebe ahụ bụ ka emee ha ka ha na-anụ asụsụ be anyị. So and ekene m Chukwu na ha nche niile ọ dị ka izuụka gara aga akpọkọ m ha nche niile gote ihe ofu ihe si ha na before nye gị ihe a na ihe ga-asọrọ m na ihe ga-asọrọ m nyecha ihe almost all of them nyecha m ihe nchọ. So ọ bụ ma nke ndị ụmụ ha na-adịghị asụ Igbo mụ amaghị but na ezinụlọ nke m achọrọ m ka inye ụfọdụ ndị maka o nwere ụfọdụ ndị ọ ga-abụ ha nwe ha n'ego nọ n'ọfụma ha si ga-asụzikwanara nwa ha Igbo. Achọrọ m ka inye ndụmọdụ ka ha nwee ike na-akụziri ụmụ ha ka ndị Igbo anyị na-ekiri gị ugbu a nwee ike na-akụziri ụmụaka maka na ọha nwa bụ ndị ndu echi. Ịma na ị ga na-akpata nwere mmụọ na-esi ya
ka ọ na-adị mma inwe ego ekwukwana ka ego a banye gị n'isi ma ọ napụgo onye ibu ekwukwana ka isedavụ ego ahụ kontrolu gị ọ ka mma na ọgụ ma kontrolu the money. So efere m na ndị a na-ekwudo skana ndị a na-eme ihe ahụ bụ ndị ego abanye ego ha n'isi. Kedu ka m ga-esi nọpụ na si ụmụ m asụ na Igbo? Kedu ihe nọdị ya amaghọkwa m because ọ dị ka ụbọchị njere embassy ịnarụ visa then onye mụ na ya nọkọkwa ka onye Igbo be anyị but ebe nọ bụ ebe m na-echeru konsol abịabe ndị na-emekọ ụmụ ihe ndị visa. So nọrọ ebe a na-echere ya ndị kwụ na line gbaba mba na njere blọk dị ya line ebe ha kwụ nsị ya biko na-ewugwa nye biko na mahụkwa na ọkwa maka anwụ ụtụtụ pụtara m ya nji wee bịa nọrọ na ndụ. So wee mesịa oruho dị 2 minutes konsol abata wine na glass ya asị m bata inside mbanye inside jeep ya mbanye elute ebe ahụ asị m tea or coffee si ya no tea ka m chọrọ o nwere ebe nna chi ihe dị. So ebe a ka a nọzi ya na-asị m tea or coffee nsị ya no tea ka m na-aṅụ wetara tea ya na-aṅụ. By that time ka that set mere that na-abatago na embassy fụzie ebe nna aṅụ tea wana ha kwụ ọtọ wee na-eche gị maka afọ na-ajụ ha. So mgbe emechaziri nsị na nke konsol apụta ha ofu ime ha wee pụtasị m Oga, where are you from? Nsị ya na bụ onye Igbo. Ọsị m onye Igbo? Nsị ya yes. Kedu isi anyị n'ebe onye Igbo? Sị bụ nwa Abakaliki. Ọsị m agbata ete ka Abangwa. Nsị ya no na Abakaliki Ebonyi ka m ntị. Ọsị m ke ka si nwete this connection. Sị ya n'ụzọ dị ya nwere ndị dị nso. So na asị na ọ bụrụ na Igbo onye Igbo m na ya ka anyị na-akụ ihe anyị na-akụ. So mesikwa Chukwu mekwara ogenyekwa ya nwa visa. So ihe m na-agwa onye ọbụla bụ ị ga-adị proud ebe isi wepụta maka na mụnwa ana m adị proud ebe mụnwa si wepụta. Ejigodo m kodebe adị m atụ dị sef na mbụ onye Igbo na na-asị na mbụ nwa Abakaliki ihe a ka m na-akpọ onwe m. So otu a ka because m mara adịrịrị proud. Yes, Igbotik ebe nsi wepụta. Maka enwere ihe na ya na asụba asị gị m Igbotik kasị m ya adịkwara Igbotik na ya chọrọ nnọọ na ihe anyị na-asụ iwe dizie tu Igbotik. Kedu ka ị esi wee ịma ndizi Igbotik ihe adịzi English tik? O nwere ụbọchị mụ na abụ Igbotik nne. O nwere ụbọchị mụ na ụmụ m jere na nke gọvanọ. So anaghị nwa ma m ji wee kụzibe ụmụ m Igbo anje na be gọvanọ Ebonyi steeti rụzie ebe ahụ wee kpọrịta ofu nwa m si ya nna ka eke ime otu akara na-eme m because amago m na nwere ike ife the boy sị m na ọ dị mma ọzọ ihe nkọzọ ka afịa ihe nkọzọ afịa bụ good luck wee kutua si ka mmegodi nalụgodo ebe mbi ka m gwa ụmụ m gwa nwunye m biko ihe gbasara Igbo onye ọbụla si subi Igbo nọ na all from that time ka ụmụ m bidoro suba Igbo and thank God na today na ha nche ndị na onwe ihe na ekeresimesi afọ abụọ gara aga nwa m nwaanyị ka anyị nya so na anyị ji ebe anyị awụ m onye Nsụka di m onye Anambra mgbe anyị rujirute ịma dịka anyị si ekwubu ikwu maka ụmụaka na ịkụziri ha asụsụ ya bụ nwanne m nwaanyị wee jụọ nwa m nwaanyị n'Enugu obi na-amapụ m si nke ndị gọọmenti jụrụ ebe a and ha niile bụ ụmụnne m marakwa na nna eme ihe gbasara Igbo na nwa megide asara ife ọfụma ozugbo amaghị ka m na-esi ebe a wee pụ
ịma nwa wee sụọ be anyị sụọ Nsụka wee sụsịa Nsụka wee were Nsụka fuelu ha ifo nwanne nwaanyị wee were gị ọ dakata $1 that day onye nke a binye ya kọmishọna nke a binye ya ndị gọọmenti niile bụsi ndị be anyị bụ onye obodo ha wee si hel na nke a bụ na onye Anambra nọ gị mana anyị ga-akpanata nwa be anyị bak ya bụ ụlọ asụsụ anyị adị m Igbotic adị m so proud of onye Igbo amụrụ m ife mma abụzi ọ bụ na m abụrụ onye mma abụzi Englistic ama agwa m ka Yorubatic and Igbo amaka sef Igbo atọka ebe ọ bụ na onye Igbo nọ ife na-eme onye Igbo banyere ebe ga-adọrọ anyị ama ka onye esi ozugbo epụta ike biko ndị Igbo ka anyị hụ onwe anyị n'anya anyị ga-aga zụtụ obere ahịa ọ bụ na anyị nachiata azụ anyị na nwanne anyị nwoke ka nọ aka mbụ nwanne gị nwaanyị Precious Ọkụchukwu Okafọ nke na-ewetara gị ndị ama ama n'oge Igbo Amaka onye mụ na ya ka nọrịta bụ Chief Chibike Zion Odumba ahụ bụ aha ọ zara mgbe ọ dị RC ya bụ ọ bụrụ na o nwere nrọ ị na-arọ na onye ị ga-abụ ma ito obi amapụla gị egwu atụla gị mee ka aha ahụ pụta ihe n'ihi na ọ bụrụ na itolite Chineke ga-egosi ihe o ji nye gị aha ahụ anyị na-echeta azụ anyị na ịka nọkwa bụrụ oche ka nọrọ anụ ndị eji eje mba afa mbụ Uche Jombo unu na-ele ndị ama ama nke Ọkụchukwu Okafọ na-ewetara unu n'oge Igbo Amaka Igbo Amaka ndị eji eje mba Igbo Amaka ndị eji eje mba aha mbụ Mimi Ojekwe biko nụ na-ekilinu ndị ama ama nke Ọkụchukwu Okafọ na-ewetara unu n'Igbo Amaka TV daalụnụ ndị Igbo kwenu Igbo Amaka ndị eji eje mba ụmụnne m ndị na-ekiri m ndị Igbo na-ekiri m Igbo mụrụ m ekelekwa m n'ọzọ anyị anachietaghị azụ anyị na nwanne anyị nwoke ka nọrịtọkwa ụmụ ajụjụ m ga-ajụ ya ugbu a nwanne anyị nwoke maazị o nwere ajụjụ dị ezigbo mkpa m chọrọ ịjụ ugbu a ọ bụrụ na eme ego onye isi Igbo kedu otu ihe na-enye gị nsogbu na-eri gị n'obi ga-achọ ka Chineke ka ị tụgharịa ka Chukwu tụgharịa n'ime ndị Igbo niile site n'aka ya ọ bụrụ na eme ego onye isi Igbo ugbu a ememe onye isi ndị Igbo ofu ihe m mebuzo wee mee bụ ụlọ akwụkwọ anyị niile anyị ga-eme ekushọn na asụsụ Igbo ya na kpọ language ga-abụ nọmba 1 a na-akụzi ya ebe ahụ before asụsụ ọzọ amalite before asụsụ ọzọ abịa then nke abụọ bụ na ana m ayọ ndị Igbo niile ka ha fụ onwe ha n'anya ọ bụkwa na-eme m onye isi ndị Igbo mmemme keshọ na Igbo niile fụrụ onwe ha n'anya dịka asị ka Igbo jikọọ ọnụ ugbu a ka ewepụta ofu onye ga-abụ edu ndị Igbo niile ọ dịkwa ihe ga-ekwe omume yes ọ ga-ekwe omume because ọ kwa eziokwu na na-asị na Igbo afọ onwe ha n'anya na Igbo afọ onwe ha n'anya but Igbo fụrụ onwe ha n'anya maka na ije nwere ebe ị ga-eje keta na ịfụ ụmụazị ndị Igbo ha dị 5 or 6 or 10 biro n'ụlọ ụtọ onye nke a pụta oyiri bọks onye nke ọzọ tomorrow onye nke ọzọ pụta ọ bụrụ na singlet nke onye ọzọ yiri ya ọtaba na ala Yoruba ala ndị amaghọ maka ala ndị ugwu but onye Yoruba ma nkwe gị ka ị were akwụ ya yiri ọpụ na gị na ha na-abụbi na ofu nọ so na asị m kwuo sị na nwata nke m sị na
Igbo ọbụkwa ma ya afọ na ya afọ ka nwa n'anya ahụ but n'ihe ndị Igbo na-adị afọkọsụ maka ịchụ ego and ọ dị mma. Achọrọ m ka inye ndị Igbo ndị na-ekiri gị ugbu a ndụmọdụ maka na anyị na oge na-akwazi oge anyị na nchebe m ha ndụmọdụ oge anyị na-emezi kwarapụ ihe anyị na-eme ugbu a bụ ihe gbasara ịkwalite asụsụ Igbo and Igbo amaka bụ ihe ị na-akwa anyị anya ịhụ ihe edere ya Igbo amaka ndị eji eje mba. Ịma na ihe anyị na-eme bụ ihe na-eri ego rinne a sị na anyụkọma mmiri ọnwụ ọgbọ ọfụfụ. Biko m ga-asị ka ihe ndị na-ekiri anyị maka na anyị chọrọ enyemaka ya ga-enyere anyị aka ịkwalite anyị ka ihe hapụ ịbụ ihe ga-apụ n'igbo onyonyo maka na nde kwuru nde ka eji etinye ya n'onyonyo ka enyere anyị aka ihe ndị Igbo na-ekiri anyị biko ka ha bịa nyere anyị aka ka ihe hapụ ịbụ ihe na-apụ n'onyonyo. Ekwugbo mme before ka anyị fụ onwe anyị n'anya na-enyere onwe anyị aka and mụnwa otu nso ekwu anatachara m na obodo a na-akpọ Nigeria ana m agakarị obodo oyibo mana mgbe Igbo amaka sendịrị m text message because of gịnị na ọ bụgolu ihe ndị Igbo mere njuwe si ka mbata ka eme ya maka na ọkwa na otu a kesa makwa na otu a si pụta kịta na ọkwa otu a ka nsi akwadokwa ha na-ayọkwa n'onye ọbụla ndị be anyị bụ ndị Igbo ama m n'ụzọ ka eme biko unu nye aka gbakọ nwa mmiri ọnụ ka ọ gbaa ọfụfụ ka anyị mee kreashọn na Igbo n'ọpụrụ na Igbo onyonyo a maka na nke a bụ nke anyị so ya maka nna ya unu biko na Chineke ga-akọzi na mmaji pụrụ mmaji ise Igbo anyị akụkwa n'aka ọ bụrụ mmadụ niile ka akụrụ aka n'obi ya o mepee ụzọ ya bụ ndị Igbo amaka niile ka anyị ra na-asị gị jide ka iji anyị wee na-ekpe ekpere na ọ ga-adịrịrị gị na mma na ọ bụrụ na itinye ofu kọbọ n'ife ị na-eme na Chineke ga-eme ya ọbịa na million ways ọ nachiatara gị azụ na uru ga na-apụtara gị mmaji kwuru mmaji n'ihe niile bụ ihe ọma anyị na-etigasị aka ya bụ ekpere anyị na-ekpere gị na-asị gị daalụ rinne. Ụmụnne m Igbo mụrụ m dịkiri m taa aha m bụ Precious Okuchukwu Okafọ nke wetara unu ndị ama ama n'oge Igbo amaka n'ụbọchị n'izuụka anyị ga-emekwa otu a n'izuụka ọzọ. Onye anyị na-akparịtara ụbụbọ bụ nwanne anyị nwoke Chief Chibike Zion Odumba Ọrụọgwụ o si Ebonyi steeti pụta na mpaghara ala Igbo. Ọ bụ nwaanyị anyị ji eje mba anyị ji eme ọnụ mgbe ọbụla anyị kpọrọ aha ya obi na-esi anyị ike. Ndị gwara anyị maka ya unu ga-ama ihe anyị na-ekwu maka ya. Ndị niile ahụ onye sitere aka na obodo anyị si ka unu were ihe niile ahụ ji nyere unu aka na-enyekwara ndụ unu aka na ọ ga-adịrị ndị Igbo niile nyekwara ndị ọzọ aka maka enye ndị ebe a nye ndị ebe a obi adị onye ọbụla mma. Ọ bụrụ na ị ka na-agagharị eke nwere Jizọs n'ime ndụ gị dịka onye nzọpụta gị na onye bịara nwụọ oge adịrọ maka anyị niile bịara ahịa anyị niile na-ana ana n'ohere a ka m ji asị ọ bụrụ na ike nyere ndụ gị achọrọ m ndị a na-anara ndụ ha n'ike o nwere ndị si na Jizọs nara ha ndụ n'ike achọrọ m ụdịrị a were aka gị nyefee ndụ gị n'aka Chineke n'ime Chukwu ka ọ ga-abịa ịnọrọ ihe niile na-achọ a na-agara gị were were a sị m na ọ ga-adịrị gị na mma ịnọrọ n'ime Chukwu na-azụ ahịa na-eme ihe ị na-eme ọfụma na-emesi ya ike a sị na i butere ike ị na-ebute abụrụ ike nke Chineke ọ ga-adịrị gị na mma. Gị bụ nwa okorobịa gị bụ nwa agbọghọbịa gị bụ onye nne na onye nna kiri m taa a sị na ọ ga-adịrị gị na mma. Ihe ọ bụla ị na-eme bụ nwa afọ Igbo bụ ife dị mma jide ka iji n'ihi na a sị na onye asị jide ka oji ịma na ọ bụrụ ajọ ọfọ ọ ga-adịrị gị na mma. Onwe ihe na-eme na onwegodi ya nwee anyị ya